don't know Africa about similar to thunder with swallow you. If we get your location, idiot, can you just talk bad about Gumi, the middleman of a bandit? We will show you people pepper. They understand me. My brother, you don't need to bagaliana. Just gather your resources. You will get my location. My location actually Ezo. Do you understand me? I'm on the social media, so give me with my location. Very, very easy. But before that, can one location actually inye. Do you understand me? Location actually inye bụ that na afọ ụmụnna anyị niile eji eji since 2021 according to Omoyele Sowore post to na ndị Department of State Service, ji ụmụnna anyị ya since 2021 ma akpọsịsịrị gị afafa and the opposite them have their phone number. They understand me? And most of them are born from Ebonyi State, if I be young youth, ndị Igbo. And na-ejidere fa na DSS jidere fa na Lokoja, ịghọtago, oge fa na-abịa for protest, solidarity with Maazị Nnamdi Kanu na court. They understand me? Ka ejibe since without trial. And also na afa ha bụ that the first person ebe also Wisdom Ezike. O nwere nọmba, ma mkpọba dị ya nọmba. Kenneth Ojima, o nwekwara nọmba o dere. Chinedu Nwaọba, o dekwara nọmba ya. Igwe Samson, o dekwara nọmba ya. And David Ogbonnaya, o dekwara nọmba ya. Aja Joseph, nke nwere nọmba. Barrister Awoke, o dere nọmba ya. Chinonso Oyibe, o dekwara nọmba ya. Eze Joseph, o dere nọmba ya. Okezie Fortune, o dere nọmba ya. Two drivers including Ikechukwu. Yota or wee bịazie na the last where they say that now these individuals have been illegally detained without charge or trial for over 4 years in a blatant violation of Guinea, the fundamental principles of justice and human right. So my brother, if una ndị ga-achọ location of abụli ibu ọbọs ọsọ mụnwa, at least ụmụnna anyị akịta ejiva since 2021 mụnwa bụ na nka dị free. They understand me? So mana ị ga-achọtagodu fa ịghọtago nidiri ijegoro na DSS, rescue godu ụmụnna anyị akịta eji without trial, without charges. Do you understand what I'm saying? Because of us also I want to ekwu na-agwụ na atrocities na-ekọs n'ala Igbo dị very, very bad. N'unu na-akpa agwa ka ndị Boko Haram, n'unu na-akpa agwa ka ndị Fulani bandit, unu na-akpa agwa ka ndị swap. Onwere ife dị uche unu na fa. Ịghọtago? Let me tell you gị nwa bụ onye Igbo na-ege m ntị, ifuru ndị a na-epushugharị gị nọchi obodo oyibo bakwa ifo kịta ụmụnna ya since 2021 onwere nke echetara, onwere nke aka na-ajụ esi ya. Omoyele Sowore na-ekwu ihe abụọ Yoruba. Do you understand me? Fa push gidere push ruo gị banye ime. I waste ya youthful age there. Do you understand? Adịma support na-eji fa, mana m na-agwa gị the implication of ife dị na Nigeria as far as na ịbụ onye Igbo na ị need dị careful. Ụmụnne m na gị na-abụ na-ajanye gị ife a, nwanne fa ada participate n'ife ị na-eme. I'm telling you the honest truth. Fa n'obodo oyibo ikpu nwa nwunye fa gọva fa ala rie nri jee ọrụ, ụmụ fa na-eje school. Mana ebulugobu na ife dị ka Katsina ma ọ bụ Sokoto echefuo gị. Onwerezo ya na-ekwu maka gị without Sowore kịta irist na-emefa. How many of ndị Igbo agitation na-akọchetere na-akọ maka fa today? Do you understand? Unu onye akọ ya mpụta na-agba ka ịdị careful as onye Igbo. Ime megide ife anụma social media etinye gị na problem. Like onye nke a kịta na onwe kịta ava ka esi kpata ya aka echi niile kịta ofewa na a na-akpagbu ndị Igbo, na a na-emegide ndị Igbo. But unu ga na akọstụgharị nuisance na social media. Ị na-achọ my location. Agwago gị location ndị ị ga-ejegodi first. Ọ bụzi na ị chọrọ da my location, gadaba ya resources, ị ga-enweta my location. Adị m ezo you know. Etu a ka ba si abịa mana inbox o. Like kịta etu ọ nọ kịta anọ onye anọ na
anapụghị ịgba adebe ya n'akụkụ ịta asị gị ngwa gị weli ọkpụ aka gị zọba onwe gị, ọ dị ike ga-akụta nwa ọnụ gị. Ọ bụ that na ị mara na mụnwa bụ egbe na ibu egbe, will you confront me? Ka ọ na ị mara that na anyị ncha niile bụ human being bụ agụ, no nature ka anyị na-enejegara anya wee sị ka anyị guys ya obey the principle of nature and be disciplined. Iche na onwere onye amala ife ọjọọ, iche na onwere onye amala ka esi egbu mmadụ, iche na onwere onye amala ka esi akụkasị nwanne. Every human being bụ lion, ọ nature ka a na-obey. Ịmara ya mara ya tata na ebiri gị egbe na-akụghịrị doesn't mean that na ebu nọ gị nwa karịsịa. No, o nwere ndị ka gị bụrụ ọkụ ọkwanụ n'ụsọ, nwekwe ndị ka gị bụrụ ọkụ, ịghọtago. Akwa etefegharị ma ife unu na-eme na TikTok, malakwa ebe ị ga-emedebie, because o nwere ebe ị ga-aba ifu ọnwụ gị anya ife ịlapụ ụwa. I'm telling you, jee na Northern Nigeria ka ife ndị Igbo youth na-eleka n'ime prison in the name of Biafra agitation, na ndị bi n'afọ ọsụrụ fama ife a n'obodo oyibo.